Yeah, can know him. What ya ihe mbisi wee kote biko. Otu no si wee bịa n'ụna ka nwunye m ka si wee bịa. Ọ dị na-abịa. Ọ dị ihe dị happy. Ka mmadụ ga-esi wee mụta nnọọ mmadụ na-abụ ezigbo afọ ha nzuzu. Ụmụ nwaanyị na-abụ kwesịrị ịnọbe di ha wee ibe ezinụlọ nke ha ha ole ebe a na-ebute nsogbu kwa mbọsị achọ ka bute m ọbara mmanya enu ifuru unu ama m ebe ọ bụla unu nọ unu na-anụ ife nne ekwu mbọsị m ga-abatakwa ebe a wee fụkwa ụdị ife amfụ tata na bema mụọ bụ obi efu na mụọ bụ okoro ọgwọ egwatụrụ ma eji ihe egbe gbagbuchi na mbọsị na amala onye mbụ kete kpa alachakwu nyocha ya ndo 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 Nai. Ịdị nnọọ mma ịdị egwu ịbụ odogwu nwoke na-agba ya ọ ịfụnanya m nwere ebe ị nọ nnọọ ịfụnanya m nwere ebe ị nọ dịka ọ dịzị ka obi mụ na gị ọ na-aga kome mgbe ọ bụla mmazi a na ife a na-eme m na Ibea zọpụta daalụ nna anyị daalụ rinne daalụ kwa nsọ nke mme kwana mkpụrụ nkwa kwefu na ọ chọrọ ọfụma si ka mmeche wee site n'ofe onugbu a na-amasị gị nkwụkwọ ya bụ ihe ndị nzuzu na-aba wee tụọ ọgbata uhie
Ụgbọ ka ọ dị. Ọ fọrọ obere. Fọrọ obere. Azụ m gara fọrọ obere. Azụ fọrọ obere. Aga m enye gị ego. Ije na nke nwunye afa m efuna. Oh, nwunye afa m efuna. Nke a na-abịa. Oh, gote ezigbo mkpụrụ.
n'afọ